People who complain about fake Afa and have a part of the problem. Onye ogommo not ofeke, bụ ife na-eje n'afa. Before kwa ije, ọ na-ewelu ọjị maọbụ nzu maọbụ mmiri wee ka alụ ọra mmụọ ya. Ọsịfa meghe anya dibịa afịa ka ọ fụ ife bụ ya bụ ife bụ nsogbu ya, ma meghee ọnụ ya ka o kwuo ife ọfụ n'anya. N'ebe nwata dara ka chi ya kwaturu ya. If you been far from them, a new ogommo, ideally you should do Izewe egg appeasement, right? Before you go on Afa. Culturally, Buchi, Afagi. This is not Christianity, fam. By the way, guys, you could ever just a few days now, while no do video, guys. Holy is maze numbers just to go down. We could ever like I want to know, honestly, is that what the song is, or is it? I want to interact with everybody, right? I want to interact. So waiting this up. Did you forget to stream it? I want to understand, like, you understand? I want to know because I did take these statistics. You know what I'm saying?